Yeah, video anyị na-ekwu onye nke wepụtara the video iji were na-ekwu ya afụgo the video and the same thing o mere that boy, the same thing ka o mekwa amụma ghọtara, the same thing o mere that boy, the same thing ka o mekwa amụma. Ihe a mere na 2021/2022 anyị gaa na nke ya garuo na nke ya. So o nwere list edegara, ọ bụrụ na ị chọrọ efu ya immediately na ego na iji akwụ ị ga-akwụ 100,000. ọ bụkwa na ị chọrọ ichere tọn ga-eruo na ego na iji akwụ edere de 3 price ọ na-esi afụ ya. So wee sị oke ka nje ka mfe immediately wee kpọọ ọkada butere mmadụ ebe ahụ wee buru nga gaba ebe njeje bote ego na bank 300,000 ka m nwetara were gafee ya fụcha ya kọwachara ya na ihe nji wee bịa. Ọsị m oke na nsogbu adị ya nọ ihe a ga-eme ka ọ bụ na m jee weta 500,000 naira. Nsi oke mechazie ụbọchị ọzọ m gakwara bikos anyị lọjiri n'ebe ahụ. Anyị gakwara the following day ya o nweghị ihe nchetara mgbe anyị na-ana ka ahụ nsọ ya anọ ihe bụ dị ọkpụrụkpụ okwu ma ekwucha m ya. So jee kwụkwọ ụgwọ ọrụ nwe asọbisigara m ndụ geeti ya ka were gazie ebe ahụ wee kọọrọ ya nke ahụ. O wee sị na ihe nje weta ebe na m jee weta mụọ 400,000 naira wee tikọọ 300,000 naira ahụ na ụmụ isọbisiga aka sịgo weta nke aga. So ma almost 1 million bụ ihe mmefu na nke ya nwa. Ọbachi etikwa m ego anyị ji eri nri ebe ahụ na ego anyị ji alọji ga ebe ahụ eti m ego ka na ego mmefu na be akwa almost 1 million naira efu na anụ m dọrọ eko mmiri asa onwe m ahụ. Ọ bụrụ na ọ sị m na ya agaghị eme ihe aka megada aka mana ọ gwa m na ị ga-alụ ya n'obere ihe ka ọ bụ. So o nwere nọmba m ji enweta ya mgbe ahụ m na-akpọkwa mụ na ya na-ekwukwa. So mechazie ka o mechara ihe ahụ ọdụ na ọ gwara m bikos ebe ahụ ọ bụrụ na iji ego ikwe nkwa na ihe iji eme na ọ bụrụ na ihe dị otu a mee. So ndị ejighị ego na-anọkwa ebe ahụ na nnukwute oge kwee nkwa nke m nwa ji mgbe ego nwee kwuo nke m nwa. So mgbe m na-abụ na-akpọzi ya ọ naghị ekwe areply m ndrọpụrụ ya meseji ọsọ ọ naghị areply m mekatazie fonu m ahụ nọmba ya ahụ dọ funarụzie ma nwezie kọntaktị nje nweta ya na ihe a ka m na-afọba ya mana mfe na soshal midia mgbe ọbụla m afụrụ na ya ana m akọmentịbe na onye wayo ka ebe na onye 419 onye na-akọmentịbere ya. So nke ahụ gaa ruo mgbe ọzọkwa mbata nwere na-asị nwanne m nwaanyị bikọs na ọmụ na nwanne m nwaanyị wee jee ebe ahụ. Nwanne m nwaanyị na-aka obere nwaanyị n'aka wee jee ebe ahụ. So nwanne m nwaanyị na-asị nna m hapụ ya m afụgoro na bikos mgbe ahụ anyị na-akwado ịgakwa ya ọ sị na m aga na nene. So mụ akachie ntị mụ na isokwa wee gaa ya gachaa ịmụ ihe niile ahụ. So ya nwa na-atụzi egwu ya nwe ibere m nsị m ọ bụrụ na ya gwa m were gaa nye ya na m akaghị inye ya. Isi efuna na onye na-achọ ihe na-eji aka na-abụ na-achọsi ya ji ọkpa na-abụ kwụrụ na-achọ ihe ahụ ọ na-achọ. Amaghị nnọọ onaka o si eme ka ogo gaga echekwa na onahụ o si ekwute okwu n'ihe a nye ọrụ ya na ọrụ ya na ọ na-aga ọfụma. So mbọsị m batakwana nji ebe ahụ nwanne nwaanyị asị m mba betina mana ọnụ si were ekwu ịga okwu ahụ m gwachọkwa ka m kwukwa nke unu na-etikwa nke m ọrụ biko nwekọsị onweghị onye na-emere m enwe m nne enwe m di enwekwaghị m ụmụ nwanne. So efunani ọ bụla m jiri ya eji ego ahụ eji m ama ihe eji ya wee jee ebido. Good morning ụtụtụ mesalachi ihe na-ekwu
na ọdụka m adịghọchi ihe na-ekwu ọga ọmụnwa ka ihe mere eme ọmụnwa ji ọkpa m kweje ebe ahụ ọnụ ji eri ede ka ji wee okwu ya o mere m ihe ha agaghị aga ọ rụrụ m ọrụ ahụ ọ gadaghị aga nna eji m ụjọ were tuo ịghọtara eji m ụjọ wee too ọ bụkwa na ọ chọkwa ma evidence sef nwanne onye mana eso wee jee anyị eje ka ihe na-akọ akọ so ma ana m ekwu ọrụ m ọ gaghị aga o riri ego m nke m abụghị ji wute ọchị were ka ihe a na-aka ọpọ na ihe na-ahịa ebe ahụ ekwuru geeti kwuru ji ebe na ha anọkọta ahịa ebe na ha ahịa ebe ọpọ na agụgụ kasị mmadụ ahụ ebe ahụ ga na anwụnta kasị mmadụ ahụ ebe ahụ emecha ihe niile age of everything ihe niile bụrụ story ka a na-akọ asa ihe na-eme n'anya ọ rụrụ m ihe ọ na-alụ m ego ihe ọ rụrụ m ọ gaghị aga ọ ya nsogbu aka na pastọ tụrụ ruo kịta na asị nna agwa gị ihe a kịta na ha ma atụ ụjọ onye bụ onye aghụghọ onye anaghị ekwu eziokwu ji na-atụ ụjọ onye Teresa ọnụ ọra sị na ya jide obi ya ka mmiri zobe ejidesi m obi m aka wee na-ekwu